It's my pleasure to welcome all of you on this very platform. I remain Ugo King, and this channel is still powered by Youth Kingdom. Right. There is an urgent information that got to my desk, and I want to use this moment to appeal to all my viewers out there that all of you should pardon me and excuse me for using my dialect, because right now this message contained in this very video you are about to watch is from our elders, the fathers and owners of Biafra land. They send a very serious message so that all Biafrans around the globe must make sure that this very news is spread around. They will make sure it gets to the ears of those who are concerned, or to the ears of those concerned. Please, it's very important and urgent, because ndị be anyị na-asị na anụ gbata ajọ ọsọ agbanyere ya ajọ egbe. And before I move ahead, I appreciate my viewers out there at the same time for giving me this permission to ka m gaa n'iru. So ndị be anyị wee na-atụ n'inu si na awọ adịghị agba ọsọ efifie na nkịtị. Ha wee na-asịkwa again na ugo chara acha adịghị echu echu, n'ihi na anyụkọ mmamịrị ọnụ o wee gbaa ụfụfọ. Ngwa gerezie na akụkọ anụnwa n'uju ya site na ine onyonyo anụnwa. Nnamdi Kanu o meghị ihe nwatakịrị bụ Nnamdi Kanu o meghị ihe o mere. Ndị be asị mere ụlọ ihe o mere wee na-asị ebe o meghị ihe Nnamdi mere ejiri eti na nga mee ihe anaghị eme bulatara na Naịjirịa na-emeghe nta na-emeghe nke na-ebo ya ebo kwuru ebubo niile ọ bịa ma ha ofu mkpụrụ ibe ya asatụdịrị aka edekọta asọ dị etu ọ na-atọ dị mgba egwu nakwa amụchara ndị nche ma ndị ọnọgbọ ebe na wọf ma ndị ọchara bọdas dị iche iche ma ndị customs dị iche iche ma ndị Fulani ọcha n'isi ha akwụkwọ mgbe ebu egbe bata ma ihe ndị ọzọ ka ọ wụrụ na ọnụ na ebubo eji ebo nwatakịrị wee gbuo ya na-eme nta na-emeghe nke wee na-asa ana Biafra ana ohu ana Igbo ọnụ ohu ana ezi ana Igbo ana ezi Chukwu agbọkwuo ndị so oje ha dụrụ na Naijiria mma oje ha dụrụ Buhari mma oje ha dụrụ Lai Mohammed mma oje ha dụrụ nwanne ndị mmadụ eke na ori na agwa na nkwọ. Ụmụaka anyị bụ saboteur ndị politicians ndị nọkịta a na-egbu ụmụ anyị kpasoro na-agba ọba wetara ego ejije dọkịta Nnamdi Kanu mana sponsọ ya na-esi ọnwa egbukwe Nnamdi Kanu ha mụọ nsụba nje na ji anwụchicha n'owu na Tuesday na-abịa na ka anyị ji eme ihe a na-akpọ sit at home Saboteur Day. Saboteur Day. So that particular day, ndị ọbọsị ejewa ndị niile ndị sabo taa ndị asọmpi ejiwe a na-eme ha chere ga mkpọ ma gọvanọ sọ Eastern Zone niile onye ndị ma ihe gawa kịta wefu aka ya owefu aka ya eke nwe n'obe gọpụta ha aka mmadụ ma jee wefu ha aka ba na-egbure ha ụmụaka anyị na-arụpụta ụmụaka reti na sel na-arụpụta ụmụaka na-asụgbusi ụmụazị eme ibe mere o mekarịkwa na agwa na ndị ibe ha kwatara pụtacha reje nwa ụmụazị enwe ha mere baji ya anwụ were asọ ya dụrụ Biafra mma onye ahụ tara ya agwa ya echi o were na-asị ndị midia niile o dekwara adụrụka mma edozie m na ụmụ na ndị ụmụazị ibe na ụmụaka ibe ọ ga-adụrụka mma. Ma Samuel na ịkpa ọ ibe a ga-ayọ ọwụ ka awụta n'ofu ibe ka awụrụ nna ọ ga-adụkwuru ya mma wee ọ ga-adụ ndị ESM niile mma wee na-asụkwa nche na-eme ibe dị Na nzukọ. Ndị nna anyị nwekọrịta n'ụbụbọ nke ha kpa site n'ihe gbasara nnwere onwe a anyị na-ekwu maka ya. Unu gee ntị ihe ha na-ekwu ebe anwa, unu ga-afụ na ha kwupụtara ọtụtụ ihe dị iche iche were gọkwa ọfọ n'isi ihe niile a. And ka ha na-agọ ọfọ niile a n'isi ihe niile a, ama na onye nwe ntị na-egere ihe ha na-ekwu, maka a na-asị n'ụkpala okpoko buru na ntị chiri ya. Ihe ịfụ ha na-eme ihe awụ ọ na-agwọ ọ na-ere, maka na mgbe mmadụ ga-eme ọpụta ọ sị na ya nụrọ ife ekwu. Ọ bụ ya bụ ihe m ji wee sị ka m kọwatakwuo ihe a n'uju ya, so that onye mara nke ọ na-eme, onye mara nke o ji wee biri, onye mara nke ọ na-akwado, ọma ma ọ na-eme ya ebe ọ dị mma, ka o wee ruo ụbọchị ọ ga-eme o rue asị na e nwere ndị ọjọọ na ndị okenye ndị Igbo nwee. Ọ na ndị Igbo tụrụ atụmatụ jọrọ njọ. Lenyekwa anya n'ofuma ka unu wee ihe ndị a na-ekwu ife a, maka na mgbe ọfọ Igbo pụta n'elu ana, mgbe ebupụta ọfọ Igbo na mbara iro wee si etu a zukọ wee na-aga ọfọ a n'ofu n'ofu, ndị ọjọọ niile, ndị ekwensu niile, ndị echiche ọjọọ niile, ndị oji abalị aga, ndị sidi jide tigbuo, ndị kọsaa, ndị bọsaa, maka nnwere onwe nke anyị na-agbagharị maka ya. Ha esi etu a bụrụ ihe niile ahụ wee mee gịnị? Bukọta n'ọfọ wee kụba ya n'ala. Chetakwanụ na ala efu ha na-akụ ihe ala ịzọdo ụkwụ, ihe dị na ya erika. And nke awụrọzi mmemme ụmụ boys, nke awụrọzi mmemme ụmụ guys, nke awụrọzi mmemme ndị mmemme, nke awụ mmemme ndị nwe obodo. Maka na a na-asị achọọ ịjụ ajụjụ ihe gbasara na sị jee jụọ ewi, ọkụ ya wụ ife a na-eme ife a. So ka ị marakwa ebe ị kwụ na ya, ka ị marakwa nke ị na-eme, maka na n'oge na-adịghị anya onye ọbụla ga-eri ụgwọ ọrụ ya. Ihe anyị nọkwa n'ime ya wụ atụmatụ Chineke zupụta, maka na ndị ihe niile a na-adakwa n'isi, ndị niile a na-eme eme kugbuo tigbuo a, ala niile a na-azọ nke ndọrọ ndọrọ na mmegbuo tigbuo, ọkwa n'ala anyị nwa, ala anụnwa awụ ala anyị nwa, ọkwa eke bi n'igwe Chukwu Okike Abịama wepụtara na asị ala pụrụ iche n'ụwa niile. Ọkwa Chukwu Okike Abịama kekwa ụmụ Biafra bi na a na-ekwukwa, o kekwa anyị n'ụzọ pụrụ iche wee gbakwa anyị ụmụ ya nke pụrụ iche. So ka onwe nke ị na-eme ka imegide ana, onwe nke ị na-eme ka imegide mmadụ anụnwa Chineke nyere ezigbo ngọzi pụrụ iche, maka na ego ọwụ mkpa gị, maka na mmegbu bụ mkpa gị, i wee na-eme nke ị na-eme. Chetakwa taịm erugokwe mgbe ị ga-eri ụgwọ ọrụ gị. Onye na-akwụkwọ ụgwọ ọrụ owu Chukwu Okike Abịama. Maka ọ bụrụ na unu na-ege akụkọ, ọ bụrụ na unu na-aghọta ife na-eme n'ụwa nke Chineke kee, o nwere ndị niile megidere ụmụ Izrel na afri, o nwere ndị niile megidere ụmụ Izrel ka ha ghara inwe nwere onwe pụta anụ na-akpagharị n'ụwa ruo kịta, afụfụ ha na-ata na-apụ iche. So ka m na-ekwu, ka m na-arịọ, ịma nke ị na-eme wenata, maka na mgbakọcha ihe niile a, ọfọ anụnwa efu ebuo ndị ọjọọ n'isi, ọfọ anụnwa ọ wụrụ obere ihe. Ịmara nke ị nọ n'ime ya and na-eso tinye gị n'ọfọ a, ị atarakwa afọ gị jebe ụwa gị na ụmụ ụmụ gị, ezinụlọ gị ga-eburu ya nwe mbumbu wee na-ata afọ a na-aga. So nga ọ kakwa mma ịmara nke ị na-eme, ịmara etu ị ga-esi yọọ mgbaghara ka ọ wee dịrị gị mma, ka ọ wee dịrị gị mma, maka onye bunu ma etu o si anyị ya. Ndị be anyị, ana m ekwukwe n'ọkwa ka ọ ha moo, amakwa etu ọzọ m ga-esi wee kọwaa okwu a. Kama ihe m na-arịọ unu kịta, zisaa na okwu a na mba niile ka ọ bụ onye ọwụla ntị, ka unu wee ghọta ihe a nọ n'ime ya, na orugokwe mgbe oge eru. Onwezikwa onye ga-ayọ ibi ya. Mee nke a bụ mee nke ọzọ. Kama ebe anyị kwụ bụ n'ihe a Chineke kwado na ọnya nwa ga-eme. Atara ụgba, atara azụ. Ihe anyị ma onye ndu Maazị onye ndu Chukwu Okike Abịama nọnyere ya. O nwere ọkụ dị iche Chukwu Okike Abịama dọganyere n'aka, and n'ọkụ ahụ ama nyụnarị ya. N'ọkụ ya bụ ihe pụrụ iche nna chọkwa ka ọ na-ọghọta. So nwekwe nke ị na-eme na iwe osi ike na ị na-eme akpa obi na ịkakwara aka wee dịkwa nke ọzọ adịrọ nke ọzọ. Onye na-agbakwa mgba wụ Chukwu Okike Abịama. Ọ rụkwa na ị nọrọ n'ụzọ ziri ezi, biko chighaa, maka afụfụ gị afụfụ ebe ebe mgbe oge eru. Chetakwa n'ọkwa makwara ọkwa ya. Ka m kwukwu ọzọ, ụkpala okpoko buru nọọ ntị chiri ya. Mgbe ọfọ ga-etigbu mmadụ n'elu ụwa anụwa anyị nọ na ya, ọ na-ebu ụzọ mee gịnị? Kọchisie onye anwa ntị. Ọ kụchisie gị ntị. Onye maka akwụkwọ nsọ na-ekwu, God hardened the heart of the enemies of Israelites, and when the time came, they all perished. The wrath of God destroyed all of them. He hardened their heart before the incident. Esona na ndị dị etu a.